Ụmụada isi onye na-atọ Enugu Ukwu, kansụl ime obodo Njikọka, nọ na nso nso a wee mee mmemme eji wee guzobe ha ka ha gaba n'iru. Ka anyị sonyere Chukwuemeka Mọdịlị mbụ, onye nọ ebe a, ka o wetara anyị ozi a n'ebe o zuru oke. Onye isi oche obodo isi onye, mgbe ọ na-eguzobe ya bụ otu, gwara ha ka ha gaa n'ihu na-ahụkọrịta onwe ha n'anya, were udo na ịdị n'otu wee na-eme ihe ọbụla ha chọrọ ime maka ọdịmma ha nakwazi ọdịmma obodo ha. N'okwu nke ya, onye chịkọbara ya bụ ọnọdụ, bụ Odoziakụ Ebele Nwokoye, kọwara na ndị otu ha bụ ụmụada niile a mụrụ na isi onye, ma bụrụkwazịa nke obodo ịtọ nọ n'isi ya, bụ nke gụnyere Osili, Awaọvụ nakwazi Uru Kpaleke. Ọ gara n'ihu wee mee ka a mara na ihe ha bụ n'uche bụ inyere onwe ha aka, ya nakwazi ndị ụwa na-atụ n'ọnụ bi na ya bụ obodo aka, ma mekwazị ka ya bụ obodo na-aga n'iru site n'ị na-etinye ego n'ihe gbasara mmepe obodo isi onye. N'aka nke ya, onye hụrụ ka ya bụ mmemme siri gaa, bụ Odoziakụ Ijeọma Uche, kọwara ya bụ mmemme dịka nke magburu onwe ya, n'ihi na ya bụ otu bụ nke eguzobere ga-eme ka ha na-emezi ihe dịka ụmụnne hụrụ onwe ha n'anya, ma na-enyekwaziri onwe ha aka, ya nakwazi ụmụnne ha ndị ihe na-esiri ike na ya bụ obodo. Ebe onye nọ n'isi oche ya bụ mmemme, bụ Maazị Jude Ekwunife, gwara ha ka ha gaa n'ihu ma were iwu guzobere ha na-arụ ọrụ na-esepụghị aka ọbụla, ka ha wee nwee ike mejupụta ezigbo ihe niile ha bụ n'obi gbasara onwe ha, ya nakwazi obodo ha. Site n'Enugwu Ukwu, abụ m Chukwuemeka Mọdịlịm.